Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe nne na nna Chinedu gwara Akụbụzọ na ije ya ga-enwe isi n'ihi na ụzọ ha na ya bụ Akụbụzọ abụrụla ụzọ mmiri, ọ bụghị ụzọ nkụ. Ụzọ dị mma agaghị ugboro abụọ. Otu Akụbụzọ siri zụọ Chinedu n'aba ngwu dị ha mma. Ha kwadokwara na awaịtọba ụtọ abachanweye ya ji. Otu o sinadị, ha sịrị ya laa ụbọchị ọzọ ya bịa ka ha kapịa okwu ahụ nke ọma. Ha gwara ya na otu o sinadị na ọ ga-ala n'ihi na akwụ oforo chaa taa abụghị ezi akwụ. Ọ dị mkpa ka ajụtachaa Chinedu echiche ya tupu ekwubie ihe a ga-eme. Ha sịrị Akụbụzọ, onye okwu dịkarịsịrị bụ Chinedu, n'ihi na anyị agaghị eso ya laa Eva, ma anyị ga-agba mbọ mee ka o kwenye n'ihi na ọ bụ mmadụ na-akwadoro onye na-ebu amanwụrụ o wee buwe. Anyị aghọtala na ọ bụ ịhụnanya gị n'ebe ọ nọ na ebe anyị nọ mere ka ị bịakwute anyị ọzọ. Ma ebe Chinedu anọghị n'ụlọ taa, ị ga-abịakwa ọzọ, n'ihi na ndị okenye na-atụrụ ilu sị na agbanwe dịka izu agbaa ya ugboro abụọ. Chinedu bụ nwata n'ezie, ma anyị ga-ajụ ya ajụjụ, chọpụta mmụọ ya. Ma dịka anyị siri mara, ọ gaghị ajụ. Anyị maara nwa anyị. Tupu Akụbụzọ alaa, o kwere nkwa ịbịa n'ụbọchị ole na ole ka ya mata ụka ha kpara otu o debere isi. Ọ rịọrọ ha ka ha gbalịa ịhụ na Chinedu kwetara ha okwu. Ọ bụrụkwa na o kwete, ka o nwee ike ịkwado tupu ụbọchị ahụ eruo. Oge Chinedu lọtara na mgbede ụbọchị ahụ Akụbụzọ lasịrị, a kọrọ ya ihe mere. Ọ bụ ezie na ọ bụ obere nwatakịrị, mana o nwere uche hinne. O chetara uru o ritere na ahụhụ ọ hụrụ n'aka nna ya ukwu, kpebie na o megbughị ya emegbu. Gbalịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.